Mmeje na-ekuru nri m na-eri. Mama. Mbọ isi m na ọ nna gị na-anụ m. Ajọ omume. Ai, mama. Ka makwa nke ime m. Mama. Mma, ihe a ka ndị ọcha na-akpọ signature. Oh, nke ebere nụ. Signature ebere. Signature rice. Anyị ekwu ya ekwu. Ai, nne m. Ihe ndị ọcha na-akpọ actually is recipe. The So use signature. recipe, not Signature. signature. Recipe is My recipe. Okay. Signature rice, like her particular. Okay. All place in her signature. Ebere So signature. it's hers. Ebere Mama signature. signature. Okay. Ọ bụrụ ndị ọcha, ha ga-asị na nke a bụ ya signature. Mama Mama's signature. Let's pick up. Three, two, one. My bad, forgive me. How they hear English. Action. Maka mama. Nke a bụ ndị ọcha ga-asị na nke ahụ. Mama signature. Ọ na-ekwu ya ekwu. Ọ ebere nke ebere. Signature, it's not signature, gịnị? Nke ebere. Ai. Nne m. Maka ọmakwa ebe Chibuzo nọ kịta.